Do you remember one of the last previous video I did on June, where I said that the owner of a fireman is Shendo, one of Aguluzigbo? Could you remember that video? Now, this is a country home. The structure of this house was built by concrete, no block inside. So on that video, many people start, say up their mind that the owner of the fireman generator is from Oluku, Idembe local government of Anambra State. I don't know, but you have dropped your opinion. So today, I have to go back and redo the video again. So this is hometown of Odegu 1 of Aguluzigbo, Akuluno. And so many people are asking me, why did I not enter inside their compound? Is it only outside? Because onye nwe na no ya. Understand, there know how can just enter their compound here. So you see it again. As I can be a gbakwala on touch and keep as so onye ọbụla na-ekwucha opinion ya. Opinion ọnụ makwara mma. Opinion ọnụ makwara mma maka ndị be anyị si na ikwu amara ibezie ịghọtara. Ikwu amara ibezie na onye agwara kwe afọ ọzọ agwakwa ya na okwu a na-asa anya anaghị ebi. Nwee nke ka m kwue m nke m nwa. So m mechara that videos, ndị mmadụ bịa na my DM, some come for the comment section. Ụfọdụ na-ekwukwa n'ọchịchị obi ha. Ọchịchị obi unu makwara mma. Uche onye adịrị ya njọ, uche nka m kwuru na nke ikpeazụ efuru ya. So unu afụrụ ya. Asị ka m bịa ka m gosikwa ihu onwe m. Because that time egosiro m iru m were mee that video. Unu kwuru uche unu. Uche nka m kwuru. Kwuwe nke gị ka m kwue m nke m nwa. So ụfọdụ kwukwa many things. Uche unu kwuru. Uche onye adịghị ya njọ. Unu afụgo ntata na efugo ya. Shendo 1, one of the distributor of fireman generator in West Africa. So ebe ka nọ. Unu afụrụ ya. So the structure did inside when anakwa ama aka anaghị ama aka. So onye aka sị ka ngosi unu Igbo bụ Igbo ajụrụ onye na-ekwunu aka mbụ nwanne unu nwoke bụ Maazi-UC. Anyị nọ na my country home. Anyị sị ka anyị tụọ n'ogbe nọ ihe dị ebe ahụ na n'ogbe ka anyị nọ. So inweta ihe ozi a biko tụsara nya. Inweta ihe ozi a tụsara nya. Ndewo. So unu afụrụ ya. So Udod, I'm eager to accept the correction because nobody above mistake. Okay? Messian.